Ndewo ndị Igbo, ndewo ndị ọma. N'ụbọchị taa ka anyị kwuo maka nri ndị Igbo. O nwere otu nri ndị Igbo, o nwere ebe ha mere mmemme ya afịa, a na-akpọ ya abacha. Kedu ihe eji emepụta abacha? Eji ose emepụta ya, eji yabasị emepụta ya, eji ụgba emepụta ya, eji nnu, eji mmanụ nri, mmanụ na-acha ọbara ọbara, mmanụ nri, eji ụgba, eji akwụkwọ ụtazị, eji azụ. Onwe ndị na-eti ikpọmọ, mana ndị Igbo na-eti azụ. Ibu ụzọ isi sekpụ ntị bụ na abacha onwe ya. Ibu ụzọ iwere abacha ịsa ya na mmiri, ịbaba ya na mmiri ka anya dịka oya eto aka, egopụta ya, tinye na ihe eji aza rice ka ọ na-atasị mmiri, iti ncha gị, ya bụ mmanụ. Onwe ndị na-eji akanwụ agwọ ncha ha, ma ndị na-eji nye asị na nkwụ agwọ ncha ha. Mgbe iticha ihe niile a ngọpụtasịrị, ewe ya n'ime, gbawara ya. Mgbe mesịrị ntụ a, werezi abacha ahụ tinye n'ime ya, eti ụgba gị, ihe niile a ngọpụtasị iti ya n'ime, etụgharịa ya, gwagharịa ya, wepụtazi eti ya n'efere. Mgbe ahụ imego ka azụ gị dịrị, ya bụ na ihego n'azụ gị, were azụ gị tụkwasị ya, werezi akwụkwọ ụtazị ahụ wụọ ya n'elu. A na-eji mmanya ọcha, mmanya ngwọ wee na-ebu ya dịbana.